Igbo ndị ọma, ndewonu. Adrọ m program na people ana ụfọdụ a na-aba mba, ụfọdụ a na-akụzi ego ka akwụrụ gị. Emere m expect that such language. Ama m na ọ ya apụta. Mgbe m ji sị gị na ọ ma na ọ ya apụta, iberibe karị ndị amara ife karị ndị ma ife. Ndị makwana ife anaghị ekwu okwu. Ha sị na ha dị gentle, ha na-agbachi nkịtị. Ndị iberibe na-achị. Ofu onye bịa dee na comment sị, "Can't you guys respect your brother and give that one day?" Nye one day ahụ ka a nọrọ one day ahụ. Gaa the history of the world, ị ka nọ one side until you travel outside, gaa hụ ka ndị ọzọ si eme. Ọ sị travel nọ, ị ga hụ ka ndị ọzọ si eme ihe. Ihe sọkwara kpaa ike n'obodo, ihe sọkwara were onye ike n'obodo ya na-enye gị one day. Ife na akpara ike wee nweta Nigerian independent, ihe a ga-celebrate is one day, October 1st, ka a ga one day, one day ka a ga-enye ama nye more than one day. And one day ahụ, ahịa agaghị emechi. Ọ ihe ndị gọọmenti nwe ga-emechi. Ọ wụ na inwe ihe ọ na celebrate, feel na ị chọrọ ka ife mechie, imechie your own thing, not nke onye ọbụla generally, force onye ọbụla, onye amaghị gbagbo oghe nye one week, nye mmadụ everyday. Ka m break ego down, inwe 52 Mondays this 2026 ị nọ n'ụlọ, inwe 52 Sundays ị nọ n'ụlọ, na ụlọ na 104, gịnị, 104 days, enwe 366 days minus wa ka ihu ole ọnụ ihe a dịka 2 4 months ka ị wepụrụ ime 6 months, 8 months fọrọ afọ. Ị ga-ehi ụra, ị nwere ike ehi ụra 12 hours. Of course, ekwu doro gị anya na onye ọ naghị ehi ụra every day 12 hours na ihe 6 months n'ụla, 6 months fọrọ ịgba mgba. N'ime 6 months ahụ, Sunday dị ya, Monday dị ya, ihe ndị ọzọ dị ya. Rụọ the maths. Enwere ike ihe ị gaghị aghọta ihe m na-ekwu. Ịchọọ break kwara gị again ka o wee kebaa gị isi. Enwe 366 days in a year, and ọ na ị na-ehi ụra 12 hours in every day, ihiri 6 months. N'ime 6 months wọla afọ, Monday dịchi ya, Sunday dịchi ya, minus wọ ha, because minus chaa ya, ị marazie mkpụrụ abalị ole fọrọ gị wee mara ma ọwa tụrụ ya. Ihe sọkwara kpaa ike, ihe sọkwara mee ife onwe ihe etiri ibie, mana a na-akọ ka ubere bred ga-adịghị mma. Ihe sọkwara kpaa ike, ihe a na-enye gị one day ka eji echeta onye ahụ, not every day na-enye and force ndị ọzọ to do it. Ị jụkwara m ihe ị na-eme na ndị ọzọ dị ha hụ mma ka ị fụrụ tout ndị ara ahụ na-agara n'ilo filie that nọ ndị anụ anyị anyị. Another thing m ga-agwa gị na hụrụ ndị na-asupport gị na outside the country, mụ na outside the country, hụrụ ụfọdụ ndị a na outside the country na-asupport gị na-asa ajụjụ ma ọ wụ na nwa ha aganwu school, even ọ gaghị no late, ọ gaghị n'oge ekwe ebe ha na-agba ọsọ akpọga nwa ha school, imere ha ebere. Ebe ha na-agba ọsọ ka ha ga kpọcha na school, imere ha ebere. Ebe a na-enye account, ọ wụ na nwa ha failu bịa school, ibe ha gara agbagharị na GP ka ha nata akwụkwọ ka acover nwa ahụ, imere ha ebere. Ha na-anata excuse ịkpọ nwa ha bịa na their own country. Only the time ha ga-eji ekpe ya bịa mgbe e nwere holiday. Ụfọdụ ha na-atụ asị na o jikwa ewuru grandfather nwụrụ. Ụfọdụ sef school agaghị ekwu ọsọkwa ya wụrụ grandfather nwụrụ, enweghị nothing, but ha ga-agwa gị ga ga were nke gị pụta n'ilo gba ọkọ shop gị, agụụ na-agụ. Ụfọdụ nwe shop ahụ, landlord nwe shop ahụ asị gị gaba n'ahịa anyị, mana ọ gaghị ewepụrụ gị this 53 52 days anụnwa, wepụ ya na your rent. This is January, people na-akwụ rent ha, but a na-agwa gị ọdụ oke mara iwere brain nwụrụ anwụ na-agbakọ ya. Ndị landlord ahụ na-asupport most of these things, why not ha nwere inye gị discount, wepụrụ gị 2 months n'ime ọnwa ahụ a, wepụrụ gị to now 10 months rent? Mana ha ga-agwa gị jee gụ aka na-eto eto, ị na-amụkachagharị n'ilo maka onwebeghị ihe ị na-amachagharị ebe ogogo ị na-emegheri. Ekwesị na onye ahụ wicked, onye wepụta time na-akọwara gị mpa gị enweghị one video m their parents mere, onweghị okwu ha kwuru, sọsọ ebe a na-afụ afụ gị afụ gị, maybe your parents, ebe a na-afụ gị agwụ eju na meeting obodo, sọsọ ebe a na-afụ ha. Ka m kọwara gị ọfụma, ebe na-eme noise ebe na minutes book anaghị anaghị aba because onweghị anything gbara uru ha na-eme. Kedu ka product ha? Ọ ha nwe product a na-ede aha na ebe a na-eme akwụkwọ, ebe a mee fine na ndị akwụghị ụgwọ ajị, ebe a na-afụ afọ ha. Onweghị any meaningful, onweghị nke bara uru ha kwuru na the community. Nothing, nothing everywhere. No wonder o ji awụ na be anyị, ị na-ene ndị senators anyị nọrọ ebe a na-ekwu okwu sị anụkọta anụba na ha ọgụ. Ị na-enekwa other countries ebe ha nọ na-eme meeting ka obodo esi anaghị anọ ga na-aba mba. M drop my own opinion ebe ahụ sị idiot. Otu agaghị esi meeting, otu aka mụ na gị esi nọ na same group, anyị ngwenye aka nkwu opinion, iwenye nke gị, isi nsi down, ịwa anụ ọfịa ihu na ọ ga-work because ebe ị nọ dị far far. Enyi, clean ya your brain. Anyway, ihe clean your brain because brain ga-adịgo ọ contact go ọya obiri na aja ọcha onwe ihe eme, because Bible kwuru sị na ntị onye iberibe na igwe sụchichicha ewepụta ya na ọka akwụkwọ onye iberibe, that na onye nọ outside ga-apụta bụrụ phone gwa gị sị na udodo na mmebe na we are behind you, behind you. Ụmụ nke na-aba uru, ụmụ nke na-eme ọfụma, ụmụ nke ọ na-echekwa ha, ụmụ nke bọyị ka ọ na-agba. Ọ ma nsagwa ụmụ ya okwu, ụmụ ya baa mba, ọ nọrọ nwayọọ. Ụmụ ya gụọ ekwere, ụmụ ya sị ya na I know my right, o bunye phone, ọ sị ya, "It's okay, it's alright, it's alright." Gị nwa na onwe gị, ọ na-agwa gị force ụgbọ do do. Jụọ ya osoro ahụ ha nọrọ nwa nke ya na abroad, ha dị ibe gị kpọwa m onye ọjọọ maka na nsị gị hapụtara gị, hapụ ka ịdụ ndụ ka ị wee bara ndị be unu uru na amụgo gị na amụgo gị ka ị bara ndị be unu uru. Ịjụ gọọmenti enweghị anything ha enye gị ma echi niile. Afrịka wụ the same, Afrịka wụ ofu ihe. Kama ọsọ gị kwere, ọsọ gị hapụ, gaa na comment section. But ọ bụrụ na ị nọ n'onye na-eme ụdị program a na-eme, si that na iyi mmadụ na-agọ gị na-ewe gị iwe, you are wasting your time, because mụnwa enweghị ike stop. Sorry, yeah, adị m sorry, m ga stop. Kraịst ya bịara maka mmemme ọ maka ka nji bịa abịa maka ndị mmanya, abịara m maka onye iberibe dị ka ka na comment. Ngwana, tinye anya ebe a. Ụmụnne m, ndewonu. Ịma na okporo okpoko gburu ọ ntị chiri ya. Good. O nwere m video nna ha afọ na akwụkwọ ebe governor si na ya onye ọ na-emechie ahịa, ma ọ dị ya emechi ahịa Monday na mmahịa ahụ bụ that because na ha emeghị obey Monday na a ga-emechi for one week. M ga-agwa gị ebe ọ dara ya, gwa gị ebe o metere ya. Ya abịa n'ime ahịa na any plaza ọ na na-azụ azụ, ise plaza ọ na market ahụ na na-azụ azụ, enwere ihe the main gate. That main gate must be open. Ọ bụrụ na ọ naghị emepe emepe, then you hold the chairman of that market responsible. Kpọọ the chairman, gwa ya sị ya nekwe ihe ya eme, nekwe nekwe nekwe, gaa gaa mee ndị address. But that gate must be open. Onye achọghị ịzụ ahịa na Monday, it's your business. O nweghị onye ga-force bịa na Monday bịa zụọ ya. Nwere ike ọ nọrọ ya nọrọ ya, ị gaghị ekwuru maka ofu onye taa ndị ọzọ afọ. Now, secondly, chairman, ị kwesịrị ịma ihe bụ chairman. Ọ bụghị ịba maka na chairman ahịa ọ na nwere chairman na ahịa. Then ọ bụrụ na a na-eme IPOB na agitation or anything a na-eme na be anyị, then i wee were ihe wee mee obey that na a ga-emechiri Monday, that means ị kwesịghị iwu chairman. Ị kwesịrị ịwụ na na chia mee ihe ị kwesịrị ime. Ị kwesịrị iwu chairman if you can obey that sit at home thing. Ị ga-emekwa obey gọọmenti own ka ị rapụ ijebe ahụ eje tụnye ndụ gị, ijebe ahụ tụnye ndụ gị, onye nwụrụ anwụ anwụọla. Okay, other states anaghị eme ihe. Other states dị busy na-azụ ahịa. Amara m ebe some people ga na-eme sit at home, some agaghị na-eme sit at home. Ekwuru ya asị na ọ bụrụ na ihe ọjọọ gba ahụ na ọ ga-awa omenala, o nwere anything na oyi dịrị, o nweghị mkpụrụ ọmara thing yi dịrị na be anyị. Instead ọ mmebi ihe, mmebi ihe ka a nọ na-emebi ahụ anyị na-eme ka ndị ara. That market or main market, ọ na onweghị chairman of that market kwụsịrị call ndị mmadụ order, mee ha address. Made him expect that na onye ga-abịa bịa kwuo okwu a the first time odo the governor ememe expect not chairman of that market kwụsịrị ịbịa nwe ndị ọ na-achị address, gwa ha na-ekwe nekwe nekwe, ka ọjọọ sị ịnakọ revenue, nakọsị ego gị gachi governor. Ọ bụrụ ka esi eme, ụfọdụ asị ọ gọọmenti nwe ahịa, na individual nwe ahịa. Ọ gọọmenti nwe ahịa, but the main gate must be open on Mondays. Must. I said gịnị? Must. Maka ama m na o nwere ndị agaghị ekwu ekwu ha nọ there, they are not happy na emechiri ahịa ahụ. Ha adịrọ happy. Ụfọdụ nwere ike sị a ndị agụụ na-agụ ka a ga-emechikwa shop ha. O nwere ndị afọ sụrụ agụụ na-agụ chọrọ ịzụ ahịa on Monday, mana that shop dey locked because of useless ihe enweghị meaning. E nwere other ways esi eme ife. Nnamdi Kanu sịrị na never other no senior no, sit at home, no. But people are not listening. People aka were na-agbaju na na ihe kwuru ekwu ịhụ na ya na ote aka kwa ifuru ọ wụghị ịkụnye ihe na monkey mmiri wụ isi na onye na-ata iko. We said this in earlier. People are na-agba mbọ na-akọgịrị pụta gwa ha sị na ndị ata afụ ya ọkwa gụnwa na ebe ahụ ata afụ ya. Support wa ifuru, support ihe nwere isi. Onye na-achọ freedom, ị gaghị asọfa ndị mmadụ to get freedom. Ị ga-eme ka ndị nwe na-achị achị nwekwuo freedom nke ha, ka ha mara ihe bụ freedom. That ihe niile na be force, you must force people to go against their will, must. Ọ bụrụ otu ahụ, people agaghị eme ya. Gwa gwa na comment section ka izuzukwa ma na-aga agụ agụụ na-agụ gwa ka agụụ na-agụ agba gwa na-emepe gwa ka mgbọ ya atụ. Ọ bụrụ ndị anụ na abroad nwere ike sị gị sị gaba na anyị kwesịrị inye, anaghị atụ ya na hype gị, mana anọchara abroad, ụmụ ha enweghị sit at home a na-eme here, onweghị ihe ya emechiwa ahịa here, nothing. Izu plaza mechiri, o mechiri. Imepe plaza here, ịba ebe a, shops na ya, onye sọrọ bịa ahịa, onye asọrọ hapụ. Ebe a ka o metere, ị gaghị emechi the whole market because na mmadụ one ma na-abịa ahịa. But ọ bụrụ na the gate dị locked, osisi mepee ya, emepe the main gate esi aba market, then lock it, ka ha jezie n'ọnụ ụlọ n'ọhịa ọfụma. But chairman ahụ need to be changed. O kwesịghị ịnọ there. O torughị iwu chairman. Ma ọ bụrụ na ọ ma ihe o mere, o kwesịghị iwu chairman atọ. Ọ kwakọgara m n'ọnụ. Ndị ewu.